then ife ọzọ anyị chọkwalụ ka ndị mmadụ kabakwa alụ na-eme bụ ife gbasalụ mgbe ụfọdụ ọ na-abụ onye nke anyị nwụọ enwere ike asị na onye dị ona agburu ya ma ọ nọ n'aka osi wee mee ma ọ nọ n'eni ka osi mee mmadụ nwụọ sị kaba ahụ chọpụta ife gburu ya mgbe ụfọdụ o nwere ike achọpụta ya bụ ife ọ bụrụ nọọ ife na ọya alụ nwere ka o si dị genetically connected ya bụ ife si na agbụrụ ya then amalụ ya bụ ife anwa onye anwa ya alụ ka ndị dị ndụ si na ya mụta ife ejizi eme that finding abụghọzi maka onye nke nwụrụ anwụ kama na ọ ka ndị dị ndụ si na ya mụta ife maka na mgbe ụfọdụ mmadụ nwere ike nwụọ ajụkwa ha ese ihe gburu ya ajọsụ die like that another person enwekwa the same thing anwa nwụkwa ike na-eme another person enwekwa the same mgbe ụfọdụ enwere ike asị gị na attack ma one thing or the other mgbe bete enwere ike enubanye anya na ya ọ bụrụ na o nwere ike nwee ife na-arụ ọnụ na agbụrụ ndị anwa bụ ya nwa na cause that ọnwụ anwa and ọ bụrụ na find ya ife na ọ ga na-enye nsogbu na-aga nso anyị na-ayọ ndị be anyị mgbe ọbụla mmadụ nwụrụ ka akaba ahụ mmalụ ife gburu ya ka ndị dị ndụ si na ya welu mụta ife then anyị na-ayọkwazi anyị chọkwalụ ka ndị be anyị kpachapụ anya bụ ị na-eje ụlọọgwụ jụọ ese maka ụlọọgwụ ị na-eje na ya then ọ bụkwa na iluo n'ụlọọgwụ anwa malụ one ndị ụlọọgwụ anwa si alụ and ọ dị mkpa na ịmana ndị be anyị nwere dịzi attitude na onye Igbo ada agba ọsọ mmiri until ọ mazuo ya ahụ o kwesịghị ka ọ bụrụ sọ mgbe ahụ na-aya gị onye anwa dịzi unconscious ma ị nwee emergency i wee gbapụ jebe ụlọọgwụ ị kwesịrị mgbe ahụ dị gị onweghị onye nwere health problem na be gị icheke within environment ebe ibi malụ ụlọọgwụ jegharịgasị amalụ ụlọọgwụ jụsie ese maka ụfọdụ ụlọọgwụ malụ ka ha si alụ matakwuo dọkịta na-alụ ọrụ ebe anwa gị na ha create a relationship with them malụ na ha nwekwa professionals malụ na nurses ha nwere ọ dịkwa efficient enough ha azụkwalụ ha ọfụma na onwe malụsịa ihe ndị a ị nọlụkwala onwe gị ada ama because mmadụ dị ndụ ga na-aya ahụ nke aha dị certain so mana ịbịa cheluzie mgbe onye agha yabagolo ahụ ọ dịzie critical ọnọdụ ya adịgo njọ nnukwu ọ ga-eme gị ị gaghị ajụchazi ese ọfụma ibulu onye ahụ ibubanye fewelu onye ahụ ụfọdụ ụlọọgwụ bụ ego ka ha chọrọ ya ka ha ji ndị mmadụ akpa onwegodu ihe kwesịrị ime ya bụ eme na ya onye ahụ adị mma ha achọ ime ha na-eme ona so that ka e prolong the treatment process ka ego ya anapụta gị tee aka mana ọ bụrụ na ịjụsie ese n'ebe ọbụla ị nọ iwe malụ na ụlọọgwụ ya abụkwa na ihe dị ona ejebe m na ya because na ịjụsigo ese mgbe anya doro gị ọ bụghị mgbe ibu mmadụ ndị emergency ka ị ya abịa ka jụba ese so ka ndị be anyị na-enebanye anya n'ife gbasalụ health ha anya ọfụma malụ ụlọọgwụ ị kwesịrị ị na-eje malụ the history of that hospital malụ the efficiency of ndị na-alụ ọrụ na that hospital ka ọ halụ ịbụ ije n'ụlọọgwụ ihe eje ndị training nọọsụ eweluzie gị mebe training ma ọ welu nwa gị mebe training ma ọ welu your loved one mebe training enwezi ike in the process of ime training anwa ife ekwesịghị ebute ọnwụ ma ọ bụ anọlụzie in the process cause ọlụ gị another permanent health damage na ahụ gị so ka anyị kpachapụ anya malụ ụlọọgwụ ọbụla anyị na-eje anyị amalụ how proficient ha dị malụ history ha malụ the level of the professionals nọ ebe ahụ malụ kwuo the level of ụdị because ụfọdụ ndị ụlọọgwụ bụ ọgwọ nnọọ ya ebia nke ọbụla agwa gị na ha na-eme nke ọbụla agwa gị na ha na-eme now ịmalụ the area that hospital specialist so that ọ dị ka ọ ya adị icheki ịmalụ na ị ga-agaba ifere ka teaching hospital ebe ọ ga-abụ iluo enwe more specialists and enyekwuo more professional attention to ife anwa bụ nsogbu ịnwere
nwekwuo enough facilities for ma ime labụ kwesịrịnụ maka mgbe ụfọdụ enwere hospitals ọ ya abụ ịbịa asị gị na ị ga-eme labụ dị ona mana n'eziokwu hospital ahụ enweghị the instrument, the right instrument eji eme labụ ahụ iwere ego nye ha ewere ego Dubai the next thing eji aka ha manufacture ọlụ gị result wepụtalụ gị i believe onye ihe ha gwalụ gị without knowing na that hospital self enweghị ma reagent ekwesịrị iji eme that test ma the right instrument ekwesịrị iji eme that test mana ha agwago gị ekwuo ha ụgwọ ewepụtalụ gị result ụfọdụ self pụta asị gị na onweghị ihe afụrụ ọ dị impossible na mmadụ na-aya ahụ onweghị ihe afụrụ kama na enweghị the facility ifu ihe na-aya onye ahụ ọbụnagodu onye gbapụrụ ala enwe facility ọ ya bụ icheke the mental status of onye ahụ ifu the level brain ya nọ melụ o ji emegheli not to talk of the other things a na-aya kama na mgbe ụfọdụ the level and the capacity of most of our hospital enweghị ihe ha eji wee find those things abịazi asị gị na onweghị ya afụrụ ifu onye ahụ ọ na-anwụdalụ anya so ka anyị kpachapụ anya n'ife gbasalụ ahụike anyị ka anyị na-adị careful mgbe ọbụla anyị bịara n'ụlọ ọgwụ ka anyị ghara ịbịa hapụrụ ha onwe anyị eweluzie gị mebe training ndị be anyị ekene unu